Okwu a bụ maka ndị ntorobịa. Ibe gị na ha agbala mbọ, ibe gị na ha eme ihe ha na-eme ka ha nwee ike baara onwe ha uru. Ama m na ụfọdụ na-eme ya n'ụzọ na-ezighị ezi, ọ bụghị nke a nka m na-ekwu. Ihe m na-ekwu bụ ndị na-eme ihe n'ụzọ ziri ezi. Ibe gị na ha agba mbọ, ịkụpara ebe ịkụpara na-eme ya eri. Ọ bụghị mgbe o rukwara echi ị bịa sị na onye nke nwa na o jikwa otu a emere gị nganga ma gwara ka ị na-eme taa. Mụọ ọrụ ya ịjụ, gụọ n'akwụkwọ ịjụ. Ibe gị na ha agba mbọ na-achọ ụzọ ga-echi ha, na-achọ ihe ha ga-eme wee baara onwe ha uru. Nke gị ịkụpara ego ịkụpa. Nsogbu gị bụ sọsọ gị ga-arịa ya, enweghị onye ga-ege gị ntị. Aa, ma nkụziri gị ihe niile akụziri ị bụghị tata. Metụrụ m aka n'akara ịhụnanya, tinyere m okwu na ngalaba okwu, tụsara m ozi a ma sonyekwenụ. Pụtawa n'ezi na ụmụnna na-eche unu. Ụda nsọ.